All right. Many people na assume say mo Udele how far. Kee back Udele. O nwere ihe nchọrọ iwepụta n'okwu a. Ọnwụ onye mmehie anaghị atọ Jehova nke ụsụ nke ndị agha ụtọ. Ike mere onye mmehie anaghị atọ Jehova ụtọ. Mana onye mmehie kpachara anya. Ajụjụ na-abụ ka okwu na-abụ chọrọ ikwu wee jụọ ajụjụ na-abụ. Mgbe ị na-agba wọọ na social media, na-aba mba, na-akpụ iyi, na-abụ ọnụ, na-atarikọ, onye ka ị nwere as backup? No, leave it like that. Onye ka ị nwere as backup? Mgbe ị na-aba mba na-atarikọ mmadụ, ịta eghasa n'ala, ịta ya ka ọkankere eghasa ya n'ala, ịta ya ka krakas eghasa ya n'ala, ịta ya ka chinchin eghasa ya n'ala, ịta onye ka kulinkuli eghasa ya n'ala. Onye ka ị nwere as backup? Oga Nigeria will soon happen to you. Ketekpa na-enweghị nwanne na chaga anya. Nwafọ Ndi Francis Iri Ji Udele. Ana m ebo mmadụ ihe ọ na-emeghe. Ifuru gebe na ebo mmadụ ihe ọ asụgo mmadụ nwụọ. Asụgo mmadụ iwu na ị ga-anwụ. Agụgo threat go mmadụ na ọ bụ na m egbughe na enigwe ga-ada. I repeat, otoro magbuo gị. Gị bụ kere afa gị. Ka dị idiot. Ichara ma blog ma akpọgide gị ihe bugide gị ọnụ ntị na page nzuzu pụọ. Ya fọrọ gị mepe page m. So Udele inweghị mmadụ. Very dark man. Nwere problem. How many days ka ọ nọrọ? 10 days ọpụta. Many people nọ na social media nwere problem. 3-4 days apụta. Udele iwe pịagide nnọọ wee kụchee 30 days. Emere gị birthday na nga. 30 days celebration n'ụlọ nga na kirikiri. Ichere na-apụta nkịta nke echi. Azọchakwara gị extra 30 good days. Ụkwado ha ebe 60 days. Ị nọ n'ụlọ nga. Ọ bụghị anụ nga akọnfam beghị nga gị. Ị ka nọ na trial. Udele ride on. God bless you. Udele ride on. All the people telling you ride on the back of ife mụnwa bụ Jpac ezi nwa Igbo na okwu anyị ọnụ ya eji hapụ imere gị Messi bụ gịnị? One, enwere m issue with Jasmine. Iwe je bupute picture m corrugate ye lie wee kwuo si na mụnwa bụ Jpac ga-ehi na cell na ya ebu m just prison. Iwe mepe WhatsApp group, mepe all the group niile n'ụwa tụtụrụ m na ala m n'iyi. Uche gị bụ na mma anwụ nọ ede 2 days. Odugbo agba ọsọ ọgụ bụ Senator Dr. Patrick Ifeanyi TR si m laba na ikpe amaghị m. Ọja bụ contact. Ofu mkpọ ofu nza. Ofu mkpọ ofu nza. O nwere ihe mmadụ mewuru. Kefi prison. Ke na-ata kọnkịrị. Na anụrụ na ife ntị ya n'ugboro ịtọ. Fenti ya fentigharịkwa. Na-ekwuzi gịnị? Otuto dịrị Jesu na ndụ ebe. Anụ n'ọgụ nwere lead ha na morning prayer na Kefi prison. Agbara nkịtị bara nkịta mma adọ gị for 1 good week non-stop. Ịtụtụrụ m laa n'ihi na-enwe ihe mmere. Na m jere ịgbata ọsọ enyemaka na family bụ family ọga mbụ Mr. Ibu.
ebom ji na ede bom enu na ana nnabata ewute obi ọcha ihe mere bụ na ị pụtara jee were vidio m konukọ kụrụ geetie kwuo na m ya eje na mba eje nga ọnụ mmadụ abụghị ọnụ ojugbu odoole gị anya na aka nwe kọntaktị na enweghị okpukpụrụ kọntaktị udele wuti ihe niile na-ekonukọ n'oge nke Buhari na n'oge nke bụ nwanne m ogosigo gị na enweghị ọchịcha as contact ọchịcha na-agbagharị ebe mmadụ ozugbo ụmụazị were aiza pịagbue enweghị ọchịcha as contact iwe tụtụrụ m laa m n'iyi tarịkọọ m mgbaghị nkịtị na-asị gị nọ onye ahụ na nga na oyibo anabeghị amaọkụ na m na aka nwere Nigeria police taa i celebrate na 30 days in Kefi prison still counting ekpebeghị ikpe maka a ga-ekpe gị ikpe ị ga-anọgide this year a wipe out na this year fold cha wee kwuo na aka ya ekpe gị ikpe ụlọ ahịa ekpe gị maka gịnị charging the 7 count charges ndị mejọrọ dị mmadụ ịsaa bụ to evidence Zion esepụga aka currently na-anọ na Zion esepụga aka na ndị na-edili with you bụ ndị Ọnịcha iboro ji na ede na ọha na-edili gị kama Israel ka otu udele ihe ị ga-eji ata kọnkịrị tala na Kefi bụ na imepere ọnụ gị ọnụ nsị gị ọnụ ure achọrọ m ime vidio ka m bọlite iwe ndị na-atọghị nga ka m bọlite iwe George niile all the judges niile na-ekpe gị ikpe achọrọ m ịbọlite ya anga ka enwe ike maa gị 25 years imprisonment all the whole judges ji ikpe gị watch and video unu watch video kịta ka unu mee the justice o nwere ihe mere n'akwụkwọ nsọ datin na-eme na ndụ taa ebe Esther in the Bible ka e kwuru sị akpọpụtara ndị ya ka e gbuo Esther ma ọ bụ ndị oke let me use Daniel bara n'onu n'ọdụm Daniel ga-agbara sị na anyị nwetaghị ebe ị na-ekpeku Chukwu nke oke abịama pụrụ ime ihe niile ji Chukwu abịama na-enweta Daniel si nwụta Daniel ka eme gịnị ka eje tụọ Daniel nga tụọ ya n'olulu ọdụm Daniel continue na-ekwu maka nnwere onwe ndị nke ya I'm doing video Daniel na-ekwu maka nnwere onwe ndị nke a wee kpọta ndị nga na ọ dịsị ụmụ nga eze wee sị na ya fụkwara Daniel ebe ọ na-ekpeku Chukwu oke abịa mana ọ sị na Chukwu ya adịo na a sị na onye ọbụla ga na-awọchipụ atụrụ ebili ewu na agwọ na aga na-awọchipụ eze ọ bụghị Chukwu oke abịa ga na-awọchipụ ndị kwuru ihe a dịka udele otherwise known as udele ndị ahụ wee jee buru ama ụgha wee bujere eze lọvụrụ Daniel wee buru ama ụgha butere eze wee sị na ebe ọ bụ na edega ya n'akwụkwọ na onye ọbụla worshipụrụ Chukwu ọzọ na ọ ga-eje n'olulu ọdụm eze wee saịnụ unwillingly ihe eze achọghọ ka ọ saịnụrụ wee kpụrụ Daniel wee mee gịnị wee kpụ mana n'olulu ọdụm onye bụ Daniel taa Maazị Nnamdi Kanu bụ Daniel of our time wee saịnụọ Daniel Obaye saịnụọ Maazị Nnamdi Kanu Obaye na prison today Maazị Nnamdi Kanu dịka Daniel of our time ọ dịka Daniel of our time udele iwe eje gbaa ama ụgha n'isi maazị wee kwuo na maazị ga-anwụ n'ụlọ mkpọrọ 1 were pikchọ maazị wee taikọ nwurikọ surikọ mee akaja by even bringing Ijebu garị were edebe na vidio wete pikchọ maazị Nnamdi Kanu debe na-echebe Ijebu garị n'ọnụ what an sacrilege kede ya big sacrilege ị na-efe na gị na government of Bubu na Tinubu sorry not Tinubu Buhari na government of Buhari gị na ha dị na mma gị na ha na-arụ
Yamaha Swausa, Yamaha Coventure, I want the Bagaskia, I pay Hanji. When the Yamaha Ilu Atora Hausa, when came, Nayama Udele, Natoro Barrier, in the Kokugare, each and a ham for Raya, because whosoever that sell his brother to stranger, I got trust to it. I got trust to the person. God so kind that Buhari arituo na orituo power arituo ike arituo amo arituo ike ni arituo ihe jabamba arituo all the people in Jabamba e we see ha na government weten dey ka Jpac bo one day nwoke bo Buhari sorry Tinubu bo titi weten dey we obi Jpac bo Tinubu town hall is good is different from Balablu. E wete Balablu chesi ndị niile ahụ iji abamba tie ndị dịka Jpac nwere contact today ekpo onye asị I dey hear video say you dey threaten person say you go kill her. No, my hand no do. Come and explain say na you support Udele make dey threaten people. Oh no, my hand no do. Ndị niile iji abamba both the special advisor to the current president Leagi Kultur Leagi ka arụrụ onye ara Leagi ihe na alere ga onye ọbụla Leagi ndị na Leagi to everybody gịnị assign ga akwụkwọ na ha amaghị dibịa mere gị ndị na-agbara ọgụ ịgba onye omenala fake omenala Udele ma ha atụ nzu Udele ma ha aga ọjị Udele ma ha ekpere Igbo Udele you have never promoted a single onye Igbo nwere career onwe ihe gbasara Igbo imere mana ị na-asọpụ iji in the name na ị na-agba ndị ụka war were makpuru na omenala ịma ha not onwe ihe mara omenala now ndị omenala lere gị ka ebe alere ikpu onye ara ndị ụka lee gị ka ebe Pontius Pilate lere Jesus Christ ndị Hindus lere gị alị ndị ọdịnala na mmiri na eze nwanyị lee gị ndị kpọrọ fon onye mara lere gị kọbọ anaghị ewetaziri gị na contribution o wee bụrụ na Udele na mbe niile na-aba na tọki niile nọcha na tọki na 1 kọbọ na 1 kwa ejighị bata na common flyer bana eji 15,000 arụ ka ị mepere Telegram tụbara gị ụtụ ka ha wee print ya bana ka ebi isi mmadụ wee kwuo sị na onye a enweghị power na onye abara nji ndị agha tọrọ gị ego enweghị face ege m ntị ndị na-atọrọ gị ego ka ị wee print ya flyer na bana enweghị ihu ndị na-etọrọ gị ego ka ị wee print ya bana flex ka enwenye gị transportation ka ị wee bịa Lagos wee bịa Mapaba na Orile na Igomu na Maitu ebuka obi enweghị power ebuka obi bịara nji ndị na-atọrọ ego niile ahụ onweghị onye nwere face onweghị onye nwere ikwu onweghị kwesịrị egosi ihue onye ọbụla ji fake akaụntụ send yara gị ego with POS everybody ji POS send yara ego ka ghara itrace ebe esi send ego ahụ send yara gị 10,000 2,000 3,000 4,000 5,000 20,000 ego gbagote by 100,000 filuo na ị nwere mmadụ ndị na-atụrụ gị ego na enweghị one lawyer bụ their own enweghị one lawyer nya lawyer recruit police ha enweghị bụ their own ha enweghị judge haya they cannot be able to pay lawyer 300,000 for one sitting of judge na ikpe and not one ma na lawyer na-ekpe gị ikpe abụghị ofu lawyer na-ekpe gị luchara 45 na-ekpe ofu onye ikpe a ga-ekpegide gị ikpe ihe niile ahụ imere nna dị ka arụ Chineke ngosi na ndị ahụ eme gị one by one ife niile ahụ ikwuru ya eme maazị na ọ ga-anwụ aka dị na ihe mere ọsọgoro ya bụ na ndị Zion wepụ aka si onye ọbụla nwara kwuo okwu ka erelizie gị ka akpị gbagide family ya gbagbuo family ya. You guys don't know how I love onye ndu and this is the time ihe abụ appropriate time mma ejeta gị ka ji mmanụ onye ọbụla nwara wee kwuo si because of ụka onwe ihe gbasara m na ụka tụọ gị nga ọ Chukwu chọrọ ka esi n'ụka wee tụọ gị nga because otogo ndị Igbo ji chọọ ịtụ gị nga hapụ ụka everything work accordingly otogo ndị Igbo niile ji chọọ ịtụ gị nga na arụ a na ị na-eme na ndị Igbo egbu
Udele bụ ya abụ mmadụ mee ihe ọjọọ mmadụ onwe ka mmadụ na mmadụ si ese okwu ụmụnna Udele were pikcha onye ahụ jee send ya gbe unknown gọọmenti agbagbuo onye ahụ. Udele ndị niile igburu egbu na ala Igbo will hunt you. Mụ abụ Jpac okwu anya ọrụ ga-eso na mma je mkpọrọ. Ndị niile igburu egbu ma ndị mere by conspiracy ma ndị suru imi ma ndị kwuru okwu ọjọọ ihe niile na ala Igbo ndị ni conspire ha wee nwụọ ọnwụ erughị eru nwụọ untimely death nwụọ ọnwụ na-ekwesị na ha ga-anwụ nwụọ ọnwụ bụ na ọnwụ ihere ha niile ụbara ha ya ahụ ntụ gị bụ Udele enwebeghị ihe fụrụ ị ga-ata kọnkịrị imegide n'isi n'ihe ahụ agbanụ ndị na-ekpe ekpere every morning ọgụ mere leader na prayer ebede na-edere ha teta n'ụra Jizọs na-akpọ gị ịmụ ịmadị Jizọs okoko so ịma Jizọs ị na-ekpe ekpere teta n'ụra Jizọs na-akpọ gị agaghị ekwu ozugbo ebe i butere gị n'ihe bụrụ fụrụ mgbe daa fake ị ka ndara abụ na ịtọ ị ka ya daa 42 times. Udele as long as Maazị ka nọ n'ime DSS ala Igbo will hunt you. Ụmụ na-agwa gị as long as na ndị suru imi ha wee nwụọ na ndị aka ha dị ọcha ala Igbo will hunt you. Ala Igbo niile gbaa zuzugbe ọkwa mmadụ nwanne gị nwaanyị nwụrụ ofu nna I pity ndị si na ha bụ go back to root na ha na-eme omenala ha dụghị gị ọdụ say go and attend your sister's burial. O nwere mgbe ha ji wenye gị instruction dụọ gị ọdụ sị gị Udele jee instruct jee ka nwanne gị nwụrụ ni ebe o jere ịmụ nwa ichere ma ha aha gị nwa bụ FBI ihe anya ama ha mana data na adịghị exist na internet. It is surprise ka sị mara you are surprised right? Ama m nwanne gị nwaanyị ofu nna your elder sister ebe ọ nụrụ di o jere ịmụ nwa wee nwụọ n'afọ ime a na-emebere ya Udele that day a na-emebere ya nwanne gị nwaanyị ka ị nọ na Lagos na-ama poster of threatening somebody na ị egbu onye a na onye abara nji na onye abụ idiot onye abụ nke a na you buy this person you buy this person. The day a na-eni ofu nna Udele Ijele ofu egbu ka Udele nọ na Lagos na-ama poster some ndị riri and bingos and fools na-esendịrị gị ego you don't even have money for transport ego moto iji Lagos atụrụ ya atụ by people that want to destroy you ichere ndị atụrụ gị ego na ha fụrụ gị n'anya where are they? Lawyer gị niile fiam onye gbara ọsọ. The day a na-eli nwanne gị ka ị nọ na Lagos na-eme campaign come and challenge me in the law court come and challenge me if you come to the court iche na onye ji ego na-abịa court iche na onye ji ego na-abịa ekpe ikpe with you onye ji ego na-ekpe ikpe with you o nwere lawyers o nwere SAN o nwere barristers o nwere chief judge nwere gbasara gị na-abịa ikpe ikpe. Come, if you say that what I am saying is not true, come and perform miracle in the high court. It is easier saying than done. It is easier saying than done. Come and perform miracle. I challenge you. If I did not hear you, call me bastard. Today, who are you? Are you not a bastard? Oh, guys, not the same day. Achọrọ m ịpụ gị ọnụ kwara ogbe na comment section ka ndị mara riri gaji onwe ndị obi na-ewe iwe. This your comment section is Solomon the king kwanyere ogbe gị ugwu na-awọch ma watch ọ bụrụ ịma na enwezi data gị agwụna log out ka ya ributere onwe gị abụmọnụ na my video. I don't know. Hey, come and perform the miracle. We can high court. Say we are going to court. The court will come now. Then you must perform the miracle. It's not gonna matter. They will go. Onye Diego member. Onye Diego member. If you don't get money, kwari ajia mugu na buo. Inwe ego iji eme case. Kwari ajia mugu
lakpuo. People che no ndị ụka na-eme udele na ojele. Ihe na-eme udele bụ kama arụ na ndị ogburu egbu na ndị osuru imi ha nwụọ n'oge ha eru bụ ihe na-ahụ ntụ through a particular set of now ndị Zion esere gị aka Zion ejizikwa ha udele kịta mere ezunu update ndị ji udele kịta because na aba na high court about 5 different petition granted 5 different petition they granted from high court. Now, I can treat nke ndị Zion. Zion ebugobi ịma na ebugobi megide ya nakọta bebezi obi ebere sị hapụzie nye sị hapụ nye na hapụ nye a na-eme na a na-ahapụ udele turu Zion ndị Ọnịcha kechie udele kee takataka kee na pastọ oboro ohi na pastọ oboro ihe niile oboro ọ ndị living faith ihe akọ ndị niile oboro ohi na ha chọrọ ịghasa organization chọrọ ịghasa the body and the foundation of the church ife na ahụ mekọtara ndị Ọnịcha ji eketa ndị Ọnịcha were tinye na toothpaste na-ata ijere na-ata egwe ga-ebute kọtụ taa eme postpone 2 weeks egwe ga-ebute kọtụ a ga-atagide gị nke a ka ndị chọọchị Suleman na against you ọga ị ga-esiri ofu onye ericha ọhasie emegidekwara ya n'ụwa ka ọhasiere gị ị ga-eri bifo iricha gị nwụọ egwe mekwara ya n'ụwa ka ọhasiere gị Suleman na file na lawyer nke Suleman bụ nga 32 years in prison ịpụta na even maazị Nnanị ka na-emecha bụrụ kaghị mma maazị ya emecha kaghị mma na nke maazị bụ na ọ na-enwe royal priesthood royal prestige maazị Nnanị ka na-enwegodi international recognition ọ ka na-enwere national recognition Yoruba recognize maazị Nnanị Kanu Hausa recognize maazị Nnanị Kanu ndị Igbo recognize him United Nations recognize him British colony and empire recognize him America recognize him ụwa niile ma onye ọ bụ Kushi will come out very soon mana nke gị bụ na ọchịcha amaghaghị oke amaghaghị ọchịcha ekpurekpu amaghaghị nwanza amaghaghị ebini amaghaghị ebini akọ amaghaghị onweghị onye ma udele is a taboo for onye si na emechara play ebe udele na wee tinye onwe na problem bụ na emechara je play video udele ebe ọ challenge ndị police that if a policeman come there we will send battle fire to fire bomber to bomber a na-ajụsị gị sị udele kedu ebe ị nwere egbe ị ga-eje challenge ndị police that even if they bring police na ha ga-agbagide egbe that day their bullets go finish everything niile ị nwere ị na-ekwu the documented na video anyị nwa ya na-ewepụtara gị video a pụọ na ịntanetị eme ma upload unu delete ye anyị emegharị ya kwefu gị wabụ udele nwa gị bụ Jpac dụrụ gị ndụmọdụ kpọọ gị na fonu dụọ gị ọdụ sị gị hapụ ndị Igbo aka onweghị ndị Igbo mere gị I called you mụ na gọvanọ eziokwu kpọọ gị mgbe anyị bịara ikpe Nnamdi Kanu na Abuja ka ebe nọnyere nwanne anyị nwoke anyị kpọọ gị sị gị bịa you did not come ihe mere bụ ihe na-emegharị kọl ka ebe mee mụ na gọvanọ eziokwu arrest na Abuja ka eme mụ na gọvanọ eziokwu arrest na Abuja kama ihe agwa ndị mmadụ na ihe na-arụ na Abuja bụ ị na-achị ehi and ehi na-achị abụghị nke gị ị na-achịrị onye Sokoto ka onye kasị na ehi ọ bụrụ nke inwe na-agba ọsọ ahịa ịchịrị ehi achịchịte ihe ere ehi nwee commission. Today where is your family? Your wife lere gị alị your wife abịabeghị butere gị nri one day ikwu na ibe gị lere gị alị because ha ma na ịbụ onye ọjọọ ha ma na ịbụ onye ọjọọ. They never see anything. Where is it? I'm not going to post update to Udele. Rather than this live video name, Udele Gana get ever ask. Although I don't need a baby every morning. You want to lead her a better. In where I know how to get up, they are the carry. In where I know how to get up, that I got the carry. Next time, put outside a bell logging. In the name of Jpac. In Agba. In the name of Governor Ezioku in Agba, because I didn't make your job. Crime I committed. The crime I committed, I did in solidarity
jebe na-ekpe ikpe nwanne anyị ikpe anyị nọrị ya nye update emebe call si bịa mee anyị arrest na Abuja aja ala ga-etitọba gị ọnụ n'ala onye ọbụla jere ịtagba arụ n'ike na-asọ ha nsị na-ata ya arụ n'isi ma asọ ntutu kesi gị na-eme ka ọ na-ajụ oyi emere ha upload ebe si na gị na ndị polisi ga-agbagide egbe mgbọ ndị polisi agbụ nwebere ihe ịfụrụ sef ị na-eme ka ọ jụọ oyi epostuoro ngwa nye ndị polisi vidiyo gị ebe i kwuru na gị na ndị polisi na bọsọ ọbụla ya abịa inwude gị na gị na ndị polisi agbagide egbe na egbe ndị polisi ya agwụ de na ajụọ gị Udele kedu ebe ị nwere egbe kedu egbe isi na ihe eche fight ndị polisi gbagide ha egbe ha mgba ha agwụ enwebeghị ihe fụrụ never see anything. It goes over past Jada for Bobble. Give one. I'm going to George Jpac. Send the Gazette video. It was the police about the day when one the police are. What are you for? Okay. That's about it. All the money you know that donate ego etipia ego nine. You don't fresh finish. Thank you very much. Aga Udele pata go dey chinine. Obrugi here to him that na Almighty Udele. Almighty right down. Nara 60 days nanga kefio abudi ha Abuja because nobody tell Abuja why party go Nasarawa before here mu de bo before the say before go to prison is Nasarawa e bru de le we rute Abuja ebe ga be court e be shiena Emeka na ihe no work nwe problem with ya kagene. And then onya aka the bono onya na right here. We have a problem with that person. This your baby, they do you fine. See as you dey glow. Oh. You might get nine carriage where Mamma Bona. I keep nine carriage, that is. Ebe on a DSS din so na high court 10 minutes ebute ebekwi ibe ona chiye kwa azu ma nkudele na Nasarawa ebe ma Nasarawa de ime na Nasarawa Nasarawa bụ after abu we don't see Ijele abu na enwe ikpe Udele 10 o'clock before moto esi Nasarawa nyegide ọkụ and ka Chukwu si abu Udele ọnụ bụ emi do na Udele nwere ikpe apụta ba ha ebute Udele hold up adịrị ụzọ. So before I hold up now, we blew the Abuja na Nasarawa na Abuja for Nasarawa to Abuja. Before they do Abuja, all corner 12 George Mecheni Ibe. As I was saying, Sibuchi Yakwayazo. Abu Nacha Ibu the Ibe, actually Ibe, or Zarone Kamana. Tabo is Nasarawa prison Kefi, and Yagida Raboto. Nyate Abuja about a baby, all corner 12 court Mechena. As I was saying, yeah, about the problem. And even self, I don't know, people and down the chat. Nda Jebo does actually people and Nasarawa, they be Binikebi. Actually, Kebi State. Even the Boko Haram now. I am Udele. Bujela Kebi, near Binikebi. But what the Nasarawa didn't so. Niger State. Niger State is very close to Abuja, so actually a distance of 4 hours. Okay, there will be 4 hours drive with a high speed. And they be Bini Kebi. And they be Bini Kebi. Underground, even the Bukora Nano. In a bar, they have 4 phone. Kai, one night, Yamini Igbo. Kai, Yamini Igbo. You roof welcome to a Ado, no be.
ha ga-ebute gị prison ndị kpọrọ Igbo asị. Ha ga-ebute Ijele na prison ndị kpọrọ Igbo asị. Kai! That's what's the matter this about why I for this prison. Well, this prison and we are the get for this prison. Well, no, everybody are going for this prison. Why is matter this abun are they bring up for this prison? This one Namely Igbo man are they bring up for prison? Tai walai ato. Ti na bleeding no be. Kai, what's the matter? Are they bring up? Kai, why is this what are they bring? Why menene? Mesunanka mana. That's what is your name? Mesunanka. Say Sunana Udele Ijele. So what's the matter? Can you bring them for this prison? What's the matter? I bring them for you and they bring them for prison. They carry you, they come for this BDKB. Why I not carry you? They go for Abuja. I say okay. Why did they carry you? Carry me come, they said they no one carry me. So why are people are not carry you going for Abuja? Why are they carry you? They come for BDKB. If they carry them come for place where we there. Wallahi to lie you say Puru banka do no be ubi jelaza. In Arwa Kayo at the enter. Wallahi at the enter for the mana at the enter for mana. Wallahi this one at the ring. You know ring for your ear at the ring for my ear. Do Nancy Ijele. Why are the ring by the ring? Wallahi if the ring make a tell me say at the ring for my ear. In the ring for my ear. So I know the ring for my ear. Well, I go slap you, I go slap your papa, I go slap my mama, I go slap my mama until your ear at the block for Abunda. Do. I guess you didn't see your name. Woo, woo, do. Well, I in my hand, I don't dare for this every came for 25 years. Now maybe the commando, the Burundi Chagabana. They come here, they don't carry you where go the you they be a boy, the people, Yamri mana. To you, they against us. Like I tell you, for hours, I went today, I want the back of here, I waiting until. Well, I bet where go kill here, go carry the betray embroidered, while I the selling for another person where don't be embroidered, while I that person where I sell and while I never trust some for you, man. Do. I get tigide, I get tigide, Udele. Azan to a co, Obu de la co, the Obi is into a co, Obi at the center, the last Jesus. Jesus, while I at the center for Jesus, while I the telling your people, where is I not like for Jesus? Why at the center for Jesus? Not be you the telling that Jesus class has come, in the telling for Jesus, while I hear now. Why the center for Jesus? While I for this prison, and nobody at the center for Jesus. Adore again, Obu de Lebe, Walai, where the problem where they got on what is the prison, Walai, if I slap you possess, he they do, anytime where I slap you possess, he the condemn for us, Walai, I go slap you, I go slap you, I go slap you, Walai, I go jack carry, man. Duh! And the human sympathy. I want to go there. I never mind. Jaconka. I never mind. Updates about Udele Ghana there. About Christmas also. I have an idea about Christmas. As we just read us. Internet ajugoyi. Internet ajugoyi kutu onye ara.
Tell Chinaza to stop, to close her mouth. I'm on my way down. I'm not a fat. MC Badalog. I'm going to eat. Badalog, I'm going to the last eat. So I'm not going to do that. Nobody. I was before. Each do the Rakan who believe. But I got to just do the Rakan tour. The one who is in job. I'm with the Jpac prison body 78 pounds weight. With the 78 pounds weight. Now weight, on other weight. Currently, last up, I did him 2 and a weight in now. What about the 32? Who did the 32? At the home with gong. 32 pounds weight. Ala the wagon. Jpac, you're mocking him. Penta one wagon. Mbe. Mana Jasmine was a problem. A big on one about him, Snambe Jenga, Toroba Waga Bam. Or some problem they finish. O Torlin when one number what. So, Run Kim Kimabro, Namna Mokwe. A beg good no. Go to the beach and poor Majagunga. Go to the clock at all on upside down. It's not. Don't let me boy. Ah, Uncle IB. I will like a man to run Madim. Darling. You got a man to run. I got about to run a 2 Starlink. I listen to job when I fetch content creator on Sabang Starlink. If I no Hollywood, they went. Because somebody bring a power bank, you don't you 2%. More on you. Corona say power bank, you know. I'm gonna go and check the Yahoo ever. I'm gonna get my dead. What's it? I want an apple. What's it? What I can go there? They want an apple. We want to okay. What's it? What's it? Where is ever coming on your home? Lady. Wah, ada ni. Kau boleh tu. Ada apa? Wah, ada definition kan. Enjoy your love time. Enjoy yourself, baby. Iya ni ti bawa ke beram. Aku deh, mana bawa aku deh. Anak charge phone. Enggak apa phone. Apa kamu nak? Mari apa phone? Phone anak ni pe. Mula plug phone. Má lọ lò pé lọ́mọ pé oníkan lọ máa lọ́wọ́. Má lọ lò pé nobi gbogbo awake me this morning. Má lọ lò pé ọmọ pé oníkan máa lọ lọ́wọ́. Má lọ lò pé nobi gbogbo awake me this morning. I said, who get to ear me then here? No go tell anybody say you see me for here. If not only me, no sound over the care because the life I have limited the caring. No one talk about the ear, nobody follow me, scatter money in the ear. Too much of everything, my brother not be fearing because he only me going to the cinema. No girlfriend to the carry me once I said the female. Now I got the funky allergy one to that. Cause there is only Superman in the area, make do my thing, make you do your thing. Make it feel like a king, the top nothing, make the back of the bottom nothing, cause I that's how the vanity. Ever because show your face for camera, Jare, no man Jpac.
Child, this Jpac is dating this girl, Ella. Or what? Or what? I don't understand. It's like Jpac is dating Ella. Ella forever. Don't you want to say one of my families? Come over to one entertainment. Má lọ pé ọmọ pé oníkan lọ máa lọ́wọ́. Má lọ pé nobi. Now, I'm every side. I am going to go morning. I am going to morning answer. One back to 12. Or one back. But one back to Brian. Back to 12. I just 6 October. What's the update? Damascus. What's the Damascus and Jpac got your media. I'm block all these idiots. I'm saving this video for Udele. You like I save we 10 times. Otorone when one naira chaga. This guy. Mala Pento happened me I had yesterday, not better than I had yesterday. I got two flips today. As I got two flips today now. I nearly more no I got two flips today now. That was I, man. I'm again. Oh, now, but I got that in. Go we get to now. That was your Saturday. Today. I got the other side, but I will say to two flip today. I a little bit now. Ebora nwa Egypt na aragwo na abali bịa na asị na flip. But I but I get bank go we can mama call the shop. Oh, October. I said October weekend I got me. I got an abba and I was in Eluna. I got an Tower. Okay, Egyptian Cairo Tower. But on abba I got all about the guy. I got I got up young better all days. More landlord, two landlord, my de channel message. yeah, go now. Yes. Okay, and he couldn't. I can do it. What that will touch it? Okay, on here, because I guess Ijele Kijibian. I'm what they're going to guide the bar. Wallahi. Oh, but got ourselves. I got the NASA. Wallahi, I don't. I think Egypt now, because you're saying I get. Get one of them money him now. I need a maga. Well, I caught on, but I don't be in a tear. That dedication. There you go. I'm going now from my come buy hair and get it go. Guy, I went by head over, and I am with Yambro cards. I'll go and look at them. They want to buy hair. Buy hair is here about Roger did it. And where my hand I cost about hair. Man, I cost about hair. Get it. And I cost about hair. I'm one number like people like me and you. When they buy hair, boy. Why you did me 1 month? Oh, I guess I don't want 1 month. Jpac, You know, they like this. Pa. Barabara. But that gave 2 3 months. You gotta go ta. Oh, you won't go doggy. You got that. But that gave 6 months more than the delicates. You gotta pa. 1. It's wishing one. You got that. It's you see this ways, everything we're going to do easy. Other that gave 7 8 months. Equeba, pa. Somebody like you, by the 8 months to 9 months, come on, Ghana, according to a Pem Yan to a Mayakata. Yeah. It was the Megamen. It was the Megaradis. Bam. They would have to pack it one place. About the one place. One by head now. One by head. You shouldn't put a punk on one by head. A band to try what one by head over now.
nwere wo ha akpụ m low cost. I'm going to see a picture maybe when into whenever I'm in water. Ga ihe nwoke na-eche erike. Ihe nwoke na-eche karịrị ya all the beans. I think I love this guy. He's fresh. Ya akwa m in real life ọ gbakọtakwa ya na chi ya. Then I'm one about Ndi Igbo get here. I want Igbo onye Egypt ọ na-ara na edebe ahụ mma. Brother, kemgbe m bịara obodo a kemgbe 11 years or so. Afụbe m onye Egyptian pant. Ọfụzie. Ya ebo ndị otu akpị. Arabe before. Onye ọcha boy, arabe m onye ọcha. Arabere m onye ọcha. O metụbebe. Arabe celebrity before. Mba arabe m celebrity before. Very bad something. I am just a local man. Okwa eru ebe a. Na-acha. Emebere m myself. Ba. Nwanne m oke ije. O wee sị na onye Egyptian aza. I nwere? Enwere m ya na. Egyptian aza. Enwere m. Elewa gịwa azakwa. Ya azịza. Azịza iji aza ya bi. Enwere m ya. Enwere m ya na ọkwa nwa m Egypt. Enwere m ya na. As a man with a bad head, like woman a lot. And there's your go. I like a woman a lot now. I like it, okay. I love women. Okay. So bad there. More man now. Okay, I will no call him Monagidi. You man my way na church. Ebo joke. My way. Eh? I get a video call one. And my way na church. I want to Ethiopia. I got over Onye akwara na ụmụazị Ethiopia anya ka ọfụzi ya mmadụ ebe ndị ọcha nọ sef n'obodo ya the problem anadụbe m onye ọcha n'obodo ama m ọ dị ka ọsọ dị ebe ahụ gara event ahụ ka ndị ahụ nọ ọsọ ebutere ahụ ebe ahụ dị far from home na hello, how are you? You look good. Idachie. Ụmụ sista amụrụ na-eji njoke. We never allow her to greet me now. I'm an Africa. You look good. Idachie say, leave him. Ịdị egwu now. N'ịdị egwu. Mba ya ụmụ sista mere this thing ha kapụtara na seminary school ọfụrụ na. Good afternoon from Pharaoh's Palace. Prince Pharaoh. Of course, he does as a Pharaoh because across the airport. Across the banded before now. Because he does it all my as a way as a Pharaoh. Yes, now he was saying and he were outfit Hannah's. I went about with all Prince of Egypt near about feet. Bahon gara ga ya bi. I came out feet to me and Yamu so that feet go well. I didn't why on other as a fellow. It feet go well only know your standard. The ten the sharp I like him man. Ela wanega was saying I koyaki ya. Ya boy. Aki ya la so that other Nigerians have made the rest of Cafero. None of the airport and I say, hey, Jesus, this guy Bukike. Mad cargo ball. I got the cargo ball and I had a wish now. This mad cargo baller. He consider him as it now this guy Bukajike. This guy Bajiko Bike. Agụ bọọlụ na makwa m na chefu ụlọ ọrịa ma m na-ehi ụra ọzụtara ebe gị na chefu na ebe were ana debe gị n'obi chefu na kwenyere na mmiri ka m na-aṅụ ya na aṅụ mmiri onye jere ịwụ ahụ ụtụtụ gị na-asọ
Mmiri ka m na-aṅụ. Were camera ba toilet na. Abi. Ije nwoke. Unu dị si nyere obodo a, unu dị obodo a, unu akpachicha ụmụazị Egypt. Were chara abụ deceive cha gwa na ndị a bụ idiot. Sụchara ha arab a na-agbaziri n'ebe na-abịa ọsọ. Na-enwe ọsọ a na-agba. Enwe ọsọ a na eva ji kọntaktị nke ahụ na. Ebe ọsọ ọgụ ji Eva ji kọntaktị nke ahụ. Ọkpọrọ anyị pụọ n'abalị na anyị anọrọ ọfụma. Ọ na-akwa gwago m ya ebe ọ ga-akpa ya aga okwe akpa ya aga na. I nwere boat cruise on Sunday. On Sunday ka edebe ka on Saturday. Mana the boat guy, I'm getting under the man at the boat guy. Chine Mera Michael, I greet you. Chima's blog. But I'm not Jpac. When are you coming back? I'm sorry to disappoint you. I have one on over there. When even Nabata. I got my junior brother. I just ebembi because I ain't whatever. But when are you coming? I'm not fuel to Purego. No one. And somebody like me, I can't stay without light. Boom. No network. So I had okay here. Come on now, overstay. I won't overstay. Lopez Naza time. Wahala. All right. Can't put no. You just go into the you. Oh, you did too much here. I want to go and sleep. One love, Rafi Willow. Thank you very much for your compliments. Hey, Jesus. But I if it's over there, to it. Wow, child, one the not board out. Chief. Carrera Mudia. I'm going to go now.